Kejakota Adidosoni Chakosha Ezi Mwambano Ichaka Kaikene Chukwu abịa amaghị Kaikene Chukwu abịa amaghị onye na-efe Chineke ife ụwa desiri ya ike onye na-efe Chineke ife ụwa desiri ya ike ị nọ na Amerịka ị nọ na Cambodia ndị nọ na China ekene ụmụ Naịjirịa ekene ife dịrị ọka Chukwu Chukwu bi n'igwe kenelu m ndị oyi m niile ndị merụ n'Okejakota na ọrụ dị m mma ma ndị nọ na Kotonu ma ndị nọ na Lagos ma ndị nọ na Nigeria ma ndị nọ outside country the whole world ndị tụrụ Jakota ego nne na ọganiru m na-aga ọ ga-adịrị unu mma ịbụ onye ukwu ọ ga-adịrị mma mmarafunu nneke n'unu n'ofu ofu onye ka nji wee mara ụnụ okwuluala ọgwọ nnụọ ya biko kelelu m ndị ọyịọ ndị mere nji wee bụrụ odogwu Okejakota bụrụgo odogwu Okejakota na-alachazi aka ndị gbọrọ maazị aṅụrịbago onye bụ ibe chi ga-abụ echi dị ime anyị dọọnụ onwe onye Ịchaka bịa obere nwa dị ọra mma onye ego Chukwu gọziri na nwata anyị dọọnụ onye ọnwụ Jakota na-ekene yi kenere m Okwuluọra kenere m friends kenere m followers ndị bunyere Jakota ike Pentikọst nke a bụkwa n'Ikechi m onye ri ọṅụrịa ka ṅụrịba ụmụnne m ndị nyere m aka ekwuru na ọ ga-adịrị unu mma Eke Orie Afọ Nkwọ ahịa n'ụbọchị na-anọ God bless the hand that givers aka na-enye enye ka Chukwu nyere ike ego ọ ga-adịrị unu mma ị nọ na China Enugu wee nyelu Jakota aka ị nọ na Amerịka ị nọ digodi Europe ị nọ na South Africa unu wee tụkọlụ m ego wee mere na nna alaja aka onye merụ m ṅụrịba na Chukwu kwe n'azụ anyị nọ na onye egwu tolu nkedebe ụmụ Naịjirịa ekene ka m na-enye ụzọ Chukwu ka m ga-esoro n'ime na mbụ sozi ụzọ Chukwu na-ekpelu Chukwu Okejakota bụzi onye si n'ọdụ etizi egwu wee teta ụlọ ofu ụbọchị onye nzọpụta mgbe mbụ Jizọs bịara Jesus came like a white man in olden days Jesus came like a white man this time around Jesus came like a black man oh brother ụzọ Chukwu ya ka eji aga isoro ụzọ Chukwu ife adịghị mma Ogechukwu amaga na-anọdụ na mụ neziri anya ofu n'ofu ụbọchị igwe m wee bee ọ bụzi ndị nji ụgwọ na-akpọ m onye na-akpọ Okwuluọra wee kpọọ Jakota na fon wee sị jụọ m ọ bụ m bụ Okejakota are you the real Okejakota? I say yes. He said na lie. You gonna give me video call. Immediately he give me video call and look the face. What a face. Okwuluọra start to cry. Oh.
Ogboze ndịrị aka nọ igwe m uwe bebe Okwuluọra onye nzọpụta Okwuluọra onye nzọpụta ndị Igbo ndị dị mma ndị gwọrọ ọrịa n'Amerika ma ndị na-arịa stroke ma ndị kụrụ ngwọrọ ndị Igbo nwere dị mma Okwuluọra mere ebe Okwuluọra nwenye Enugu steeti ndị Igbo ndị dị mma Okwuluọra n'Enugu steeti Okwuluọra onye nzọpụta ndị nzọpụtara erika nụọ ndị Igbo ndị dị mma ndị nyere aka riri nne Okwuluọra onye nzọpụta Iberu Jakọta bụrụ bilonia onye si n'ọbụla wena kwalido ovodogwu ka ọ zọrọ nwoke n'Okwuluọra anyị dọrọ onye ịshaka nwekwu nwamba anọ nwa eji gburu ala eri ọ bụ agha youngest millionaire iso n'egwu a na-agba n'ụwa anyị dọrọ ịmakenu si adị ime ife ga-emechi ọ bụ sọ Chukwu ma Chukwu m ife ga-emechi Chukwu m isi gaba ọgaranya Chukwu m ife ga-emechi Chukwu m onye ga-agwọ Chukwu m ife ga-emechi Chukwu m onye ga-adị ndụ onye ji n'uwe mọdụ n'ụwa onye jiri ụwa n'isi ijiri ụwa na-eme ọnụ ịmana ịbụ onye mgbu ijiri ụwa n'isi ịmana ị na-eko ego afụgo ọnụ m ọgaranya omesịa wee tie ka koko wefuzie nwa ogbenye omesịa bụrụ ọgaranya onye ji n'uwe mọnụ echi dị ime wekwọrọ nwa n'azụ onye ma ife ọ ga-amụ onye ma ife ọ ga-amụ onye ma ife ọ ga-amụ sọ Chukwu ma elele ya Oke Jakọta nwanne m n'ote gị bidoro tiwe egwu Oke Jakọta ilivi legend ị na-esi ozi ọma ị na-enye ndụmọdụ egwu gị na-asụ ụsọ egwu gị na ọ dị ọra mma ụmụnne m Jakọta fụlụ ego ma ncha ọfụlụ ego oyibo ma ncha ibe gị na-eti egwu begolu bezigbaba ndị otu gị na-eti egwu nwere ọdụ pulesio mana gịnị Jakọta fụlụ ego ma ncha owelu na-eti egwu wee na-echekwube Olisa onwelu na-eti egwu ya nwee ntụkwasị obi na Chukwu owo maka gịnị ọ bụ Chukwu na-emeze onye omeleze ogolibe Oke Jako kedu ihe na-eme tata ajụjụ ka mbụ na-ajụ okwu nna gwa ụmụ ụwa onye ji n'ụwa ya eme ọnụ onye ji n'ụwa anyị isi ma ncha onye ma na ọ ga-eme onye ma na ọ ga-eme mgbe Jakọta na-eti egwu wetinye oge chidi mma ọma na tata ga-adị onye ma na ọ ga-eme onye bụ n'onwe ya n'ụwa onye dị ndụ biko bụ n'onwe gị n'ụwa there is hope for everybody there is hope for you and me ị nọ n'Amerika anyị kele Chukwu abịa ma ị nọ na US anyị kele Chukwu abịa ma ị nọ na Cambodia anyị kele Chukwu abịa ma ndị nọ na China ekene anyị kele Chukwu abịa ma ụmụ Naịjirịa ekene anyị kele Chukwu abịa ma iwe dịrị ọka Chukwu anyị kele Chukwu abịa ma
etinye azụ n'ofe ife m nwere ojuru m afọ Okwuluọra emego m eze Okwuluọra onye ọma ndị niile zara Okwuluọra oku wee nyere m aka ndị niile zara Okwuluọra oku wee nyere m aka wee mee na oke eji aka ụda na chọrọ ka nụ ọnụ m hey golden voice natural all the way from Jah Chukwu nọnyere unu niile ma ndị nọ n'Amerika ma ndị n'obodo oyibo ụmụ Igbo ndị fụrụ nna ya gidigidi bụ ugwu eze Jakota na-ekene unu bido n'oge gbaba mbọ ebelu na ebelu unu bụ na unu ruo ibe ji mmadụ eme n'ụwa unu ga-eriwe na-eriwe onye ruo n'ụwa orie ụwa bụ onye ruo orie Okwuluọra daalụ kedụ m ụmụ ụwa ndị Chukwu ji wee zaa ihe oku n'ebe nnọ ọ bụ na ịkpọrọ ụmụ Igbo ma fazọrọ ya oku kedu ka m ga-esi wee lacha aka Okwuluọra gidigidi bụ ugwu eze ndị Enugu steeti ekene Anambra ekene Imo steeti ekene Washington DC nke dị n'Amerika wee na-bụ ofe odogwu na Ghana nyere m aka jekenele m ụmụ ụwa onye aka dị ọcha ofu nwanne ụmụ dị ọka waja kenele m ụmụ ụwa ebunye ego m ike ma ndị nọ na Ghana Alhaji Dantata biko kenele m friends leba m elumerika unu nwa bụ ndị si na mmụọ gbata na daja Alhaji na-enyere m aka waja iso na-enyere m aka wee nọkọtazie Okwuluọra bịa wee gwa ụmụ ụwa niile okuo ebunye Jakota ụwa afụ n'anya ọnụ kwuru ndị egwu na mma ọnụ kwuru ndị egwugo nụ mmanụ ụwa onye aka dị ọcha biko kenele m Okwuluọra ezigbo nwa Olisa melụ gị ife dị mma biko kene Chukwu ekene dike na nke melụ n'oge m ọzọ ndị oyibo siri oyibo wee kwuo asị appreciation is an application for more to come ekene onye na-agba abacha ọkwa ọzọ ya melụ kene Chukwu kele ụwa Sonya bife chi ga-abụ anyị kene Chukwu abịa ma ọmara gị bụ ọma kene ya Chukwu abịa ma onye ma gosi eme m kene ya ọmara gị bụ ọma kene ya